ndị be anyị ekene m unu igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe aka m bụkwa nwanne unu nwaanyị Oriakụ Uju Anyanwụ onye nkụzi igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ igbo ewe m na-arịọ gị biko gbani ya na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ igbo anyị ka nọkwa n'akwụkwọ abụ ọkpakọ erieri cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ndị mmadụ na-enyo akụbụ ụzọ enyo n'ihi na ọ chọghị ka ya na mmadụ bụrụ akụ na ụkwa akwụghị otu obe ekiri mmọnwụ n'ihi ya akụbụ ụzọ bụ hedmasta bụrụkwa diji ụlọ akwụkwọ ya kwụsịrị na klaasị 6 n'ime ndị nkụzi 8 nọ na ya 2 bụ ụmụ agbọghọbịa 6 bụ ụmụ okorobịa otu n'ime ụmụ agbọghọbịa ahụ aha ya bụ Ojiugo mara mma dị egwu ka o siri maa mma ụfọdụ mmadụ na-akpọ ya Mama Ịwọta a na-asịkwa na eleghị anya na ọ ga-abụ ọgbanje dịka aha ya siri dị nwa agbọghọ a dị nnọọ ezigbo ọcha nwekwa warawa ihu nwee opịọpịọ imi ka ikenga o toro uto bụkwa ntakịrị ibu pụta ihe eji nwaanyị eme naanị ihe rụrụ ya bụ na ọ na-erecha oke nrecha na-achọbiga mma oke nwa agbọghọ nke ọzọ dịtụ mkpụmkpụ makwa mma n'ụdị nke ya ọ bụ ezie na ọ bụghị apụ n'anwụ aha ya bụ Okwunna ndị nkụzi niile biri n'ogige ụlọ akwụkwọ be hedmasta dị na ncherịta ihu ụlọ akwụkwọ ndị nkụzi nwanyị biri n'akụkụ aka ekpe hedmasta ndị nwoke biri n'akụkụ aka nri otu a ka esi arụ ụlọ akwụkwọ na be ndị nkụzi mgbe elu bụ ala ọsa mgbe hedmasta na-eche ndị nkụzi ya nche iji ahụ na ọ dịghị onye na-eje ije ọjọọ nke a mere na ndị nkụzi anaghị ekusi ume ike n'ihi iwu aka ike ejiri achị ha ndị nkụzi na eze ndị hedmasta na ndị isi ụlọ akwụkwọ niile otu esi eze agụ otu aka ahụ ụmụ akwụkwọ na eze ndị nkụzi otu ụmụ nwanyị si eze mmanwụ iwu megidere ndị nkụzi nwoke ịga n'ụlọ ndị nkụzi nwanyị n'oge masịrị ha ọ bụ oke na ọrụ ndị isi ịhụ na onye ọbụla debere iwu ahụ iwu dị otu ahụ na-ebute ihu mgbarụ na esemokwu n'etiti hedmasta ụfọdụ na ndị nkụzi ya tụmadị ọ bụrụ hedmasta na-achọ ka ya hụchatacha ma ọ bụ matacha ihe dum ghara ileghara ihe ụfọdụ n'ihi na ọ bụ mata ghara ka ọkụ jiri hapụ ihe gbuo ihe dị n'ime ite ọrụ isi ụlọ akwụkwọ abụghị ihe nta o siri ike chọọ amamihe ndidi ịkpachapụ anya ma o nwere ugwu na nsọpụrụ onye iberibe apụghị ịchị ụlọ akwụkwọ otu aka ahụ onye na-achọ naanị nke ya bụ ọma nke ya amaghị nke mmadụ ekwesịghị ịbụ onye isi ụlọ akwụkwọ ewezụga amamihe nke ụwa hedmasta ọbụla ga-agụta akwụkwọ ọnụ ya n'ihi na ọ bụghị onye amụghị amụ o jewe nkụzi aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ onye nkụzi igbo aga m adọbiri ya ebe a nwanne m ka ya bụ ọhịa dị ka ọ bụ na-enwe amaghị gbani ya na-esonyere m pịara m aka
na folo na share button ma tụsara m ozi a. Ndewo ka o mesịa.